No, Ebuka, call him. That I've been calling him, he doesn't pick my call. Father Kami is still alive. Okay. Nana is still alive. Okay. Father said, oh, baby, you hogging. Came in at America. He said, no. Since I came back from the monastery. Even when eventually, through the instrumentality of Father Kami, Egolo, from Uwerachi Diocese, I call Father Kami, say, Father Kami, hello, you know Ebuka, call him. That I've been calling him, he doesn't pick my call. Father Kami is still alive. Okay. Nana is still alive. Okay. Father said, oh, baby, you hogging. Came in at America. He said, no. Since I came back from the monastery. I said, no believe. He said, that is it. That there's an assignment given to me by the church. I don't want to disobey the church in trying to please Ebuka. Okay. There are many things you people don't know, which I will not even say here. Okay. It's just to clear the ground a bit. So if you are attacking for Mbaka, you be careful. Okay. The other time he started hitting in the social media. One man of God from Enugu took his white man. Went on go up. Which man of God? And once the man of God is mentioned from Enugu, they say it's for Mbaka. That scenario should stop. Remember, I will always forgive. But the Spirit of God and the angels working with me, I don't know the extent of their forgiveness. Father Kami said, I should call. Father called him. Father called me, said, Father, Daddy, yeah, where's you? Okay. Okay, okay, pick. Then he called. I'm not going to spare that day. Where's the biko? We put picture of me in a video. Yeah, it's on a social media handle. Okay, but now from a cage, I Okay. but I didn't wear uka. Uka when I see go stop it. Please remove all these things. Gawazialu wiki. I say that he will do it. After 1 week, he didn't do it. On John the social media, Joshua is now in Canada. Joshua said, "No, can't go to a hot." I called Ebuka again. I said, "No, can't go." No, I said, "I get up and again na studio. Kita mother for. Or some na announce it was a man program. I said, a man of God, a popular man of God. At Alpha Medis and Baba. Now I tried to defame him. Na monso gwaria amoma mariama. He went, "Yeah, ni na money paramaseria." Ko gabo adwaza sia, e won sukwa afam na picture m asalo ko emere ha. Dika jemi hi na eme. Biko wala afagere wazia. I am a priest. Anom no buru ndi isi uka. Ni rube isi. Biko, I can't disobey my bishop because of you. Iya ni ne ngwachara se wepe ko ga bishop Josiam. Musa na ekwe ko si the quiet peace secretly. Amagozi says na monso na where monso gwa ya. The man of God is going to ndị be echewezia atọpụ ya. Ihe ọ kala iji wayọ jos wepụ mekwere ihe ọ na-eme gabara onwe ya. Afụdokwa m ihe dị otu ahụ. Akwa Enugu ihe Fada Mbaka kwuru ebe a. Ịma na emere video wee na-agwụ m that na ifuru nwanne anyị nwoke wee Ebuka. Just an ungrateful fellow, ungrateful human being. Do you understand what I'm saying? Mana mụnwa na-ene mmadụ anya aghọtago ife na ifefa na-akọ dị ya. Ka m gwa gị format Ebuka unu amarọ. Ihe a bụ strategy o ji move, o ji again followers from ndị Roman Catholic. Watch ya since ọ mapụtara. Ndị Reverend Fathers bidoro call over ya to order na the kind of okwu ọ na-ekwu na social media na ife ọ na-represent and na the ideology of ndị o ji aga bụ ideology ndị Roman Catholic. Ọ bụrụ na Ebuka pụta kwụrụ onwe ya nwere ife ndị Reverend Fathers ama ntụpụrụ ya ọnụ, Bishop ama ntụpụrụ ya ọnụ. Na ife ifuru ha ji akọrọ ya to order na direct ka o mewe the proper thing ọ supposed ime ma ọ bụ na ọ dị submissive to Roman Catholic, dị obedient to them because all platform ha ka o ji move. Do you understand me? Since ya ho bidozie na na-achụ ya na na-fight grace na amụma amụ ya ama na onwere ụdị adịbero wee jide ndị Reverend Fathers wee na-ete ha unyi
for gị nwa bụzi onye Roman Catholic pụtazi na-eheti ndị Reverend Father nazi agbakwute na-agbakwute na ministry ya. Ife awụ game, that emotional mind game and the manipulative move bụ ife ọ na-eme na Roman Catholic. Do you now understand it? That is why gị nwa kịta na-azụ onye Roman Catholic bụ kịta inwezi respect ebe Reverend Father nọ maọbụ Reverend Sister nọ. Before ị mara ebu ka ị na ha respect ndị Reverend Father na ndị Reverend Sister, even Bishop. Today ị na-anọzi na social media jide ndị Reverend Fathers na-atọsịsịvazi onye Roman Catholic bụ. Ajụọ gị sị na fa na-envy Ebuka, na fa dị jealous of Ebuka, na fa na-agba Ebuka mgba, na fa na-fight Grace Ebuka. Which Grace? Had he been Ebuka n'ọlụ onwe nwefe ya na-agbasa ndị ya na ndị Roman Catholic. Mpụta kọwara gị ya, ị na-akọfune, ị nọ na comment section na-akọ gị na-akọ akọ na fight Grace. Which Grace? Sọsọ ebe ife anyị na-akọ na-emezi isi na Nigeria. Ọ na Nigeria ka ị ga na fight Grace. Ịpụta abroad onwere onye na-akọrọ gị ụdị akụkọ a. Ọ maka gị nwa bụ onye ụka nwere obere uche. Let me tell you something. Kama ị ga-abụ onye Roman Catholic si n'ime Roman Catholic gbapụta jump over from one ministry to the other, nọrọ na Roman Catholic ahụ ị nọ. That place is even more better than office all this charlatan ị na-afụ. I'm telling you. You got to go? Because the Reverend Father can want to control, ọ ka nwere onye na-afụ maka ya, ọ ka nwere onye na-aka ọrụ ha to order, ọ ka nwere onye na-direct ife mafa maybe bido misbehave. Mana pastor ga-enwere onye ọ dị answered to. Ọ ifesọrọ ya ka ọ ga-akụ, ifesọrọ ya ka ọ ga-eme. Ife a private company and private business ya, ọ dị registered na Nigeria. Ị na-aghọta? Then ọ wee bịazie Enugu, o jere fụzie papa ya spiritual father, pụtazie na-agwụ ndata na Enugu ọbịa na onwebere onye pụrụrụ crowd ahụ pụrụ. Since afọ ya na ndị Reverend Father na-agụ kedu ife ọ na-agwa gị na a na-achụ ya one man of God, one Reverend Father. Sọsọ ya bụ the holy priest, holy evangelist na Nigeria. Ike niile ego eze gị ọnụ. Agbakwa gị again, kama ị ga-esi na Roman Catholic gbapụta gbakpube ministry nọrọ na Roman Catholic, dịka ga-enwetu peace of mind there. Dam ndị ibido ịkọ jargon kọjuo gị n'isi, ibidozie nwee nke bụ ọgba aghara.